Ka ngozi ya dulu unu na-eke na ngozi ya dulu unu n'oye na ngozi ya dulu unu n'afọ na ngozi ya dulu unu na nkwọ. Have you heard about the sacred Obu River that is located in Nnewi Anambra State? This river that you are seeing now has so many stories behind it. First of all, it is a sacred river that has the male part and the female part. This river has crocodiles and fishes. The crocodiles inside the river is said to be the spirit that owns the river. You don't kill the crocodile or the fish, or you don't even take away the fish from the river. If not, what you see, you take. So in this river, people come here to pray and make good wishes. As you can see, Adandiwo, she came here to pray for herself, for her fans, for her loved ones. She came here to, make good wishes for them. That's what she's doing at the moment. So people come here from different parts of the town, state, and even country. Those that know that this river exists and the powers that is in this river, they always come here to make one wish or the other, to pray and open up their heart, and their prayers will be accepted. So, if you have not visited Obu River in Nnewi Anambra State, try and visit the river and have a first-hand experience of the river. Then you come back and tell us what you think about Obu River. Asị mbido tata gaba nwa ọna na-abụ ụlọ na mgba nwa ọna si na ụlọ ahịa etutu ume ike ọna si na ụlọ ahịa banata uru n'ime ndụ ha. Asị mbido tata gaba ka ife ifele wuru nke ha ka ọnụ ọna kwuru njọ n'isi unu ka ọnụ ha kwuo ọnụ ahụ kwuo mma ka ọnụ anyị aka wee kene mmụọ nsọ unu. Asị mbido tata gaba ifeọma ka m na-ekwu n'isi unu na-eke, ifeọma ka m na-ekwu n'isi unu n'oyi, ifeọma ka m na-ekwu n'isi unu na-afọ, ifeọma ka m na-ekwu n'isi unu na nkwọ. Ndị ọbụla na-ata afụfụ n'ime ndụ ha, asị nke ife ọna siri ike n'ime ndụ unu ka ọ jụọ oyi. Ife ọna na-elu ọkụ n'ime ndụ unu bido tata ka ọ jụọ oyi na-eke na oyi na afọ na nkwọ. Ife ọna siri ike n'ime ndụ unu bido tata ka ọ dị mfe, ka ọ dị nro, debe n'ala unu ya awụ ngọzi. Mmụọ ọbụla na-ata unu afụfụ ọwụ ife unu ji aka unu meta, asị mbido tata ka mmiri satapịa, maka na mmiri ka eji asụ ife ruru unyi ọdụ ọcha. Mgbe na-asị na bido tata gawa ma ndị mụ na ha nọ ebe, asị na mmeghe ụzọ ya awụ nke ụnụ. Asị na nwoke nwaanyị mmụọ ụna na-echere unu echiche ọjọọ n'isi ụnụ, asị mbido tata gawa ṅụọ mmiri ahụ lebe ya ọkụ. Asị m onye ọbụla si na ọgwụkwọ na ọhụ ụnụ na ya n'isi iji, asị mbido tata gaba asị nka mmụọ chụbụ ya, maka na onye ọbụla aka ya atụ ọta na-agba ọsọ mgbe enweghị ife na-achụ ya. Asị mbido tata gaba ka aja na mmiri chụba ha na-eke na oye na afọ na nkwọ. Onye ọbụla sị ka ọ nọchie elu ụlọ ụzọ, asị m na aja na mmiri nọchie elu ha ụzọ. Onye ọna si na ifeọma ya akpayata n'ime ndụ na asị m aja na mmiri ekwekwana ka ifeọma bịa n'ime ndụ ha. Onye ọna si na ọ ya emegide unu ife unu ewee na-akpụ ana, asị m bido taa gaba na aja na mmiri ya emegide ha ife ha ewee na-akpụ ana. Asị m onye ọna siri na ọ ya nọgide ngọzi unu ike, asị m bido taa gaba aja na mmiri nọgide ngọzi ha ike. Asị m na unu pụpụ na mkpata ya awụ ifeọma, unu zọọ ụkwụ na-azọta ifeọma, unu ebi aka unu ebito ifeọma. Nwoke fụ unu ọfụ unu n'anya, nwaanyị fụ unu ọfụ unu n'anya. Asị mbido taa gawa mmụọ fụ unu ọfụ unu n'anya, mmadụ fụ unu ọfụ unu n'anya. Unu a na-eje obodo na-ana obodo ọbịara egbu unu egbuo onwe unu. Asị m nekwa ndị nọ n'ime nga ndị enweghị onye na-ekwuru ha, asị m mmụọ aja ana Igbo jee kwuolu ha. Ndị nọ n'ime nga na-enweghị ozi onye na-echeta ha, asị m aja ana Igbo jee cheta ha. Asị m ndị na-enwe nsogbu n'ezinụlọ ha, asị m aja ana Igbo jee chukwa unu, mana ọ bụkwa na ịma na omume gị adịghọ mma, asị m gị dozie omume gị. Asị m na aga m n'ihu ya awụ nke anyị, asị m na ifeọma ya awụ nke anyị, asị m na ifeọma ife ụtọ ya abata n'ime ndụ anyị, na mmanụ anwụ ife ụtọ esi asụtụ aka ife ụtọ ya esichighata azụ n'ime ndụ anyị. Ebe ọnwụ na agwọrọ ọgwụ ọjọọ n'isi anyị, asị m na mmiri na-eji mmiri emelụ ọgwụ, asị m ka aja na mmiri merụ ọnya bụ ọgwụ na-eke na onye na-afọ na nkwọ. Mmụọ ọbụla na-ekwu okwu ọjọọ n'isi anyị, mmadụ ọbụla na-ekwu okwu ọjọọ n'isi anyị, asị m ka aja na mmiri jekwuo okwu ọjọọ n'isi ha. Nwa aja na Igbo, asị m na ọ ya adolo gị na mma, asị m na ọ ya adolo gị na mma na-eke na onye na-afọ na nkwọ. Ndị ọbụla na-eche elu gị echiche ọjọọ, ebe ọbụla a na-agba izu ọjọọ gbagide gị, asị m ka aja na mmiri jekwuolu gị okwu ọnụ, tinye ọgba aghara n'etiti ndị ahụ na-agba izu ọjọọ n'isi gị. Asị m bido tata gawa onye ọbụla tụrụ aka ọjọọ ka aja na mmiri tụọ onye ahụ aka ọjọọ. Onye ọbụla kwuru gị okwu ọjọọ n'isi gị ka aja na mmiri kwuo okwu ọjọọ n'isi onye ahụ. Asị m na bido taa ifeọma ya awụ nke gị na-eke na onye na afọ na nkwọ, asị na ụbọchị ugbu a wee ruo mgbe echi.